Got to be prepared for this day. I will forever care. And that's why I'm still tough. Yeah, thank you. Cause we escape from a place where it seems like poverty in this. You are try winning at the race when you look is a police that chase. And a beer gunshot demonstrate, don't think them a race ya. Narcotics ya, them race ya. These are just the facts of life. Each man tries to minimize. Meanwhile, some will try to lie. So we can't patronize. We're only in New York. Oh, we're only in New York. My people, my people. We don't got to pay. You can see it's a beautiful day that the good Lord, had to just, give us that blessing right now. It is the beautiful day, 22nd day of October 2024. And it's about to go down. Ketafo, once it's 8:20. You want to say at the Nebon at the 103.5 FM. Obido Portable Zubo weekdays in the morning. Yes, this is how we are balling into this particular edition of Bet This Splash Nebon at the 103.5 FM with a moon metal. Yes, it is what it is. Yes, onwe nwoke na-complain say na these days na ụmụaka ada enwezi respect rinne ka ihe na-emezi ya. Ọ sị na most especially yotago ụmụaka ya bụ na mama fa the single, onwe ka o si nwee efe jikọ gị na mama fa on a very good day. Not the single, maybe divorcee or widow, mana ọmụtago nwa and all of that. Onwezi nwoke na-abịa around. Onwe kọpụtasị ya, where is your mother? Ọ nọla ebe a. OTSU and the phone. You're not based on no be adogo dia mo be elewe gi why can you this man ji bia ba. Osini ye kara na ewute kalisi abo on a very good day no one say ka isi we make mistake we lie ife debele ụmụaka na ihe ga-afụ ama ndị mma. Osino otu aka asi we ta bon so edebele dị mma all of a sudden nwa na-akụsu mami a wee beti ọnụ na-asị ya mana egotelu mfa bụ ọfa nwa ka m gotelu bọns anyị ọtago nka nyanwa nọ n'ebe ọ nọ na nwa ala ọkwere si ya mama nyekwere ma so ya mi okum ọnwụ si anya akụkọ otikpọjuru. It's unfolding this morning and this is how we ball into this particular edition of Bet The Splash Nebon at the 103.5 FM. Ọkwa na ụmụ nwa ka a na-akpọ metal. We are in the building. Yes, you know how we do what we do up in here. It is time for you to celebrate the beautiful people in your life this morning. Ndidi celebrate your birthday or chieftaincy title. Today, around you. Let's celebrate with you this morning. Oh, we call na mmadụ kwubu n'ụkwụ na abụ mana kịta azị o jizi ụkwụ anọ wee kwụrụ, based on GLK and the rest of them. Hey, you get involved. Let's celebrate you too. All you have to do is just hit us up, SMS or WhatsApp messages on 08065796599.
Yes, akụkọ otikpoju onwe nwoke miss business opportunity a na-achọ ka enye ya business ọ ga-eme yọtago ka a na-ebunye ya container and all of that ka ọ na-ele mana onwe ka akụkọ si wee kọọ wee na-asị na nna na this man na ọ da anọkwa n'ofu ebe yọtago na ya na ndị bọtụrụ na mkpọ na-enwe matari nne on a very good day that is ndị husband condemn ka a na-ekwu okwufa asị na the man na onye na-achọzi ibunye ngwa afịa ka ọ lebe wee kpọọ ya sị ihe ya ekwuru eziokwu anụ m na asị na ide eme ọfụma ebe nwunye gị nọ ka ịdị ifebe ife a the man sị ya na ịmagụrụ ndụ nwoke nka ọ sị akwa ife ife nchi ibunye gị mma ebunyezikwa gị ahụ ọ bụrụ na ịma ngwa nwunye gị eziokwu ọmụa ka ị ga-agba eziokwu wee ife the man gwara ya akụkọ otikpoju Yes, we'll start off with the celebration because I want to Ndike I get celebrated today as today is the birthday of a great man. Yatago, the former governor of Delta State. Today is the birthday of Emmanuel Idwanga, born October 22nd, 1954 in Warri North. So this morning I now see again happy birthday. Yes, get involved. Let's celebrate you too. Yes, today is also the birthday of Isaac Ekpo, born October 22nd, 1982. He is a Nigerian boxer born in Abuja. And I say again this morning, happy birthday. Yes, so to Today is also the birthday of Atanda Fatai Williams, born October 22nd, 1921 in Lagos. He is a Nigerian jurist and the former Chief Justice. And I say again in Ototwa, happy birthday. Yes, Ototwa said there. Today is also the birthday of Nnanna Egwu, American basketball player, born October 22nd, 1992 in Abuja. I say again in Ototwa. Happy birthday. Yes, get involved. Let's celebrate you too. Yes, today they call the 3-pointers kind of celebratically because today basketball players in none at least Kanko. Today is the birthday of Ike Aniwogo, born October 22nd, 1998 in San Diego. He is an American professional basketball player. And I say again, happy birthday. Yes, Odgoko is there. onye bụ na ị na-anya na NBA ị ga na-afụ a lot of Igbo names there yatago ịnọkọta ifu uche ịnọkọta ifu a lot of names. Yes, nke today anyị ga-esizi Naija wee na-agbagozi awe ka anyị wee celebrate ndị ike na-celebrate gasị this morning na wegodo ka o si adị nke ikpeazụ a yọtago. That's how significant today is, the 22nd day of October 2024. Yes, enwere nwoke je na nke dọkịta ihe a na-akọrọ gị kịta afọ na Lagos ka o mee o wee bata na nke dọkịta o wee bụrụ na the dọkịta ma ọrụ eziokwu mana ọ nwee ife ọ na-eme na-ewe ndị mmadụ iwe ọ na-eme olu ọ na-akụsu patients bata na hospital ya onye ọbụla jos mee ofu step ọ kụsuo si kedu ife onye a na-eme na-agwa ndị mmadụ okwu anyhow the thing wee wute the man agwabekwanya nwe okwu anyhow
nọ na nyanwa bịa ka o mee test yọtago wee nye ya kọpụ o eji wee weta sampụl ịmago na ihe kwesịrị iji onye weta na sampụl for test yọtago ihe eji wee mee medical test o kwesịrị itinye otu o si adị tinyekwa nke ọzọ a na mmilikwazi yọtago nke a na-ewepụ n'alụ ewepụ. So eluzie mgbe ọ ga-ekwe onye emiti the doctor ka onye ya the test o wepụta the thing debia the man si ya kọpụ akịta ọma melegide na ya ọsịa mfat ka test ya chekigodo otinye aka n'ime ya test ya tinye n'ọnụ ọsịa yes n'eziokwu na ọma mere ya befa nna ya dọkịta daa na fentigodo ozugbo mana ihe o mee actually bụ na o welu fruit juice gbanye na nke ahụ kwesị onye prezent n'aka dọkịta ọmala ụmụjọs test ya dọkịta fentigodo si ka ibi omume bụ nke a akụkọ otikpọju it is unfolding this morning yọtago nkịta afụ anyị abaigo foreign ka anyị gwazie obodo ka o si adị right aba nkịta afụ anyị nwegasị ndị ike anyị ga-eselebreti n'ụtụtụ a ka o si adịgodo last yọtago. Yes, the first person I get celebrate to Kitafu where Bolozia, Dante Wilder. He is an American boxer. Yotago Onya Tilokbo Nkediegu. Noble Belefe, Yamago in a situation whereby he hawk on the mother drum. Manot Tyson Fury, Yotago Boya Bacalizia, always the home was in at that level. A situation whereby, Hannah Bomakatazilaka said, where will the Chukupana Maka, Yamana call Tyson Fury. No, to Anyaman on Yan and maybe the Matani so. Yotagonia Wagasi, God, so now God, yeah. Tyson Fury say, I know so Fuki, not Jesus Christ. Yotago, Maziaka to the level of Fuki, Mazia, Kaimalonia can. At the end of the day, Tyson Fury, Kulia de Banana, but this morning I celebrate to go there for his contribution in the boxing world. He goes by the name Dante Wilder, born October 22nd, 1985. And I said this morning, happy birthday. Yes, it is what it is. Yes, up in Israel, I know Genototo, I got no Bonner Boy sitting on top of the world and I could go to the remix. You have to go on artist on that particular track who goes by the name 21 Savage. He is a rapper, songwriter, and record producer. Today, the 22nd day of October 2024, but his birthday, because he was born October 22nd, 1992. And I say again, happy birthday. Yes, of course, and not also cause so. All you have to do is just get involved, for you to become part of the celebration. Celebrate the people celebrating around you. This morning, you could just hit us up on SMS or WhatsApp messages on 080-6579-6599. Yes, can they Gunners for life? Today, Bunuku was for them. Yotago. Today is the birthday of the former coach of Arsenal, who goes by the name Arsene Wenger, born October 22nd, 1949. He is chief of global football development at FIFA. And I say again this morning, happy birthday. Yes, Odgo Sia de Ketafo. Yes, today is a great day, for Jamaican music. On a very good day. Today is the birthday of a musician that paved the way for a lot of, musicians from Jamaica. He goes by the name Chaggy. He is one of the persons who's in the mother case with Ebu. It wasn't me. Yotago. So, born October 22nd, 1968 in Kingston, Jamaica, he is a reggae singer and former U.S. Marine. And I say again, happy birthday. Yes, it is what it is.
And finally, today is the birthday of Spike Jones, born American, director and actor, born October 22nd, 1969. And I say again this morning, happy birthday. Yes, of course. And not also, of course. Yes, akụkọ otikpoju. Onye na-eme, Mike Tyson, Mike Tyson, a world champion when it comes to boxing in isi onwe agodo back in the days, the most dangerous man on earth then, nke ikpeazụ akwụtu. Ya ka mmadụ na-esele anya na-akpụ obi ya niile na na-asị ya onwụrụ onye na-achọ gị okwu. Ndị mmadụ na-ekogoro ka o si aza ajụjụ. A na-eme expect ka o welu ba azịza ya bụ ajụjụ. O welu soprano bata na the matter. Yes, I see sometimes some people want to make fun of me. I chain egwuregwu o wee chia video ebe ọ nọ na plane nọkwala onwe ya all of a sudden one man bịa n'azụ ya na-agba egwu na-ese video na-egosi na ya na-akụ Mike Tyson nka na-display ọnọkọta wee tọọ wee bebe this man ọkpọ na-agwa gị fa wee bebe ya the man wee ghọta ife eji akpọ ya Mike Tyson and at the same time ọ na-echikwa warning ọ ka nọkwa na soprano ha ọ na-ekwukwa I will deal with you nka na aka na-amụkwa amụ mana ọ dị serious. Akụkọ otikpoju. Yes, we've gotten to the spot. Because right about Fundua, as we proceed to give you what you need, satisfaction guaranteed. Let's get ready to rumble. Akụkọ otikpoju. Yes, I want a lot of things to talk about this morning. Yatago. Yes, someone nwoke bụ a feminist. Yatago, because na mmadụ ịbụ feminist bụ na ọ na-support the cause of women. Ọ bụghị iwu na nwaanyị lili ga-abụli feminist. Enwe nwoke bụ feminist. Yatago, nwoke a bụ feminist wee na-ekwu okwu na-asị yes, na-ekwesị na-support ụmụ nwaanyị na-support CPK. Then ka ọ na-ekwu ya bụ okwu, o wee bụ na o ya aba flight je somewhere. Ka ọ na-abanye ọ banye na the plane, akwụ ya na nọkwa nwaanyị ga-bụ pilot plane a kịta afọ. Ọsị ngwanụ na ihe ga-eme na ya echenjizi na ama njezi ije a ya chọrọ ije mana ya ka dị sọpọtụ yọtago ụnụ nwa banye na plane a soro ụnụ nwaanyị a ka o buru unu jebe. Akụkọ otikpoju. We have a lot of things to talk about this morning because na nke ikpeazụ asef for somebody who goes by the name Bobrisky. Nya the man yọtago ya bụ in the morning ọ bụ nwoke mana eluo n'oge efie ọghọ nwaanyị. Even most especially n'ime anyasị because as I'm talking to you kịta afọ yọtago ndị customs ndị immigration nwefeli ya na ọkọmpe ya ọnkọmpe nke a nwefekwala ya bụ on a very good day yọtago na seme border ka nke a na ọ na-eme. We have a lot of things to talk about but we'll delve into it right about kịta afọ ka anyị nwee ike wesport ọ dị mpianarism before họ iberiberism yọtago. My name is not this splash, never the 103.5 FM, the splash of joy, the splash of happiness, good. The splash of gene bagam na account mmadụ kịta ya dago I believe it will become yours. It is possible, it is happening because our Lord is good. Ọ na-eme ịmapụta ụtụ the first thing kwesịrị ime ị na-egbuchalụ Chukwu okike abịa ma na-asị papa na ya chụchụ impa ịghọtago today being the 22nd day of October 2024 even with these showers of blessings that we got this morning anyị na-egbuchalụ ya na-asị papa chụchụ ịghọtago a na-egbuchakwa ebe a kịta afọ.
Yes, akụkọ nke izi anyị ejiwe mụbata na this particular edition of Beat the Splash na 103 of FM bụgodo akụkọ gbasara nwaanyị na-enye ụmụ nwaanyị advice ifefa ga-eme ma ha chọpụta na o nwere onye na-poison the mind of their husband against them. The thing with the woman or wese na ya na-afụ ka ụmụ nwaanyị na-agabiga ife niile asins mana ya nwa maka ya si ka ya si escape the situation. So wese ka ya kọwala ụmụ nwaanyị na ife ụnụ ga na-eme ọ sị in fact na ọ bụrụ na ịchọpụta na di gị yọtago na o nwere onye na-poison mind di gị against you, ọ sị na the first thing ị kwesịrị ime bụ gị jee gbata mmiri na kọp yọtago ịgbata ya idebe iwelu mmiri a ikpe ekpele n'iru mmiri a ikpesị dị ekpele yọtago iwelu mmiri a were ya si elu di gị nri n'olisia nri a na-enwezi anything yọtago onye ọbụla na poison anything ọ sị akụpụrụ ya na nwunye ya ka a na-ekwu okwu ife a. Nakwa ka ihe a niile na-asị wee mee, a Nigerian woman, who goes by the name Omolola Lami, has given an interesting advice to women on what to do if someone is trying to turn their husbands against them. She said, if you suspect someone is trying to poison your husband's mind against you, carry a bowl of water, recite, Fatiha, on your hands, then use the water to cook a full mirror for him, or say that there is no antidote, just add a touch of humility. Now, give make sure humility where near his with million. That is a observe or quite no digi cob where serve the now after that, no one people men give my own oblong. Yes, couple see the thing, on the comment section, mumu oke mumu ayo, nwere enwe ifefa ga-agwa ya. Onye ọbụla na-enye anya n'isi on a very good day. Maka na ihe o kwuru okwu a wee kpere, ị ga-adị against ekpere, ịghọtago at the end of the day. Mana otu a ka o si akpọtụ kịta afọ ịbata this morning na-ekwe anyị filo na ya bụ ife ka o si ahụ fold, ịghọtago. Yes, onwe nwoke na-enye Thanksgiving n'ụtụtụ a yọtago na-ekene Chineke maka Facebook. Yọtago ọ sị na ọ bụrụ na abụrụ maka Facebook a ka ife ya ka eme. Ọ sị that Facebook has given me everything. Ka ihe mere o ji eti mkpu niile ya, ihe o ji eti mkpu a bụ na o nweta nwunye, ọ nụta nwunye ọfụ yọtago nwunye ya o mitiri ya 5 months ago na Facebook. Ọ ihe mere. Facebook has given me everything. Nigerian man says as he marries a lady he met online 5 months ago. A Nigerian man, Okechukwu, and his wife got married on Sunday, 5 months after they met online. He said, I met my sweetheart on 11th May 2024, and I married her on 20th October 2024. Facebook has given me everything. You have to go. Adam Chọ na kịta otu o si post ife a kịta na some people na-alụ na Facebook na-ajụ ya within them enwe ike ha ma nkwupụta ekwupụta mana within them ha ga na-asị ya my friend ekwugo hookup fee ị ga-akwụ ụgwọ hookup kedu ife na-eme ihe niile now the man na-epost kwa ife a ndị mmadụ ko congratulations everywhere bụ ihe na-abịa onye ọbụla na-ekene na yọtago na-ekene Chukwu maka ife men on a very good day but ọ nwere ndị ọcha abam na the matter some people kind of wonder 5 months kedu ka ihe esi wee mee ife dị n'ife niile because na ije ọzọ nwere from Facebook all of a sudden nọọsị ozi etekwa n'aka awụba mmiri ọkụ akụba kodo a lot of things yọtago anyway ịbata this morning na-egwe anyị filo n'ihe niile akosi ahụ fodo right about kịta afọ maka akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a maka na akụkọ otikpoju akụkọ ọzọ anyị ji mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasalụ nwaanyị. The woman, yana di enwe, argument, I'll say, okay, if you na the stubborn adi, ngwanabola, the man nabola, the mean, see, I'm if I know a column. Anabaziola, nwoke si na nwunye tete by 420 n'ụtụtụ. And cooking by 420 a ihe o mee bụ na o welu chap object. Yotago nwe ife o ji wee attack ya ebe nyanwa dị na ala akwụkwọ. And it happened that her plans was to, take away his Ngerebu Kanakawalge.
So Kiani na nwoke just jisike because now the attack they are swift and you know at the end I caught very deep into the Ngeregu, but he took off from the house. Well also Bapo, Banaba police. Or what did also loan police, police na attack if an or na nwunye actually well Ngeregu yawo. So the policeman we see Yotago the woman MG arrest keta. On Azazo, why would you begin to attack the Ngeregu like that? Now a woman not for cutting her husband's Ngeregu during minor disagreement in Ogun State. Now, the Ogun State Police Command has arrested a 28-year-old woman, Ogunlana Yemisi, you know, for allegedly assaulting her husband, Idowu, who is 31, and cutting his manhood with a sharp object. Now, the spokesperson for the command, SP Omolola, you know, disclosed this in a statement sent to journalists on Monday, October 24th, 2024. Adebowale, you know, was said to have reported to the police on Monday that his wife attacked him with a sharp object around 4:30 a.m. on October 15th during a minor disagreement. He was, you know, said to have shown the police officer the deep cut in his, you know, Ngerebu at the end of the day, which he alleged his wife inflicted on him. So, following this report, detectives, you know, visited the scene where the suspect was arrested. The police PRO na Kawasaki Henine Simese Keta on behind bars na Azaya Boba. Ihe a nwere ike just iwe ọkụ at the end of the day mana na ebe ọ na-eli ya to Keta afọ. He might also, because this is attempted murder or hobo. He na chief nwoke mmadụ just like that. So at the end of the day, police na advice na akọwalụ ọhaneze si make sure na onye ọbụla da resort to, you know, domestic violence. Ihe ọbụla ihe kwesịrị ijọs kpaa na nkata anụbago ọgụ amabago ife emebego yotago all those things onye police na-akụzi. So ịbata this morning, ịgwa anyị ka isi wee fụ this particular matter ka o si unfold kịta afọ. Yes, akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasara the man dị risky yotago, because I gwa gị na ọ na-achọ ịtawa from the country wee nwefee na onkompe ka o si adịgodo nke ikpeazụ a. Now he was caught at midnight. Immigration source reveals how Bobrisky was arrested. Now, very dark man on the side, on a very good day, because now even before, you know, immigration sources revealed that he was arrested, a very dark man, a brugus of everybody, Bobrisky so time, or you know, because no one as at the end of the day. So, an immigration source at the Nigerian Benin Republic border has spoken about how controversial cross-dresser Idris Okune, aka Bobrisky, was arrested during passport checks at Seme border today, like yesterday, October 21st. You know, newsmen said that the immigration source told their publication that Bobrisky was arrested at midnight and detained until this morning, and he has been moved to the Lagos zone of NIS. You know, that is Nigerian Immigration Service in Ikeja. Now, he was arrested at midnight and detained until this morning. I was okay. And he says he gave his passport to someone to stamp it for him. So the officer saw the name, you know, Idris. I also the risky person before. So immediately, among others, requested that he should come down from the vehicle. The officer be the well table officers in those under investigation, you know, by the Senate and all of that. So why are you from the country? For the matter in the matter, because no one is Tawa na sound of China. Yotago Tawa Utusi I didn't keep as well. Anyway, if attack this morning, why you feel on a yabefe? Ihe melo age will prevent ya Bobrisky from Etawa.
Yes, on a very good day, Kifeni Nana unfold immediately, very dark man. I just also dwell on that one because now in Kibazwa, this man wants to be the social police. So it happened that social media activist, a very dark man, has publicly criticized Singer Portable for allegedly assaulting someone believed to be his former employee during the recent celebration concert. So ka a nọ na-eme celebration onye ọbụla na-enwere aṅụrị ọtago na-agba egwu to na-enwe aṅụrị to some of the tunes Fela Baba Mieda Eba Mieda ka esi ekwu ya drop Nigerians for all the legacies na celebrate na groove in all of that a man wee je ka ọ jee nyụọ mamịrị uje ease himself na na ebe ọ kwesịrị ịdị on a very good day ọkpụ ya Portable sochie anya solukwu ya na-eje dị ya si ọ bụrụ this guy mụ na ya nwere mata ụbọchị a na-ekwu ọnọdụ ebe a dọba the guy ọkpọ n'ọnụ o ji ọkpọ dulisie the guy ọnụ nya udo isi ya kputu ọnụ so the thing wee wute very dark man mgbe ọ fụ the video ọ sị na ya ga-agwa ya ọ sị ka agwa Portable na ihe niile ọ na-eme na ọ kwesịrịzi yọtago nya okwu ihe niile okwu wee sị na ọ bụrụ na ọnwa onye nwada man Portable dụwasịrị ọnụ on a very good day si connect anya na the man yọtago ọ bụ na the man chọrọ fight for his right na nyanwa bụ very dark man ga-enyere ya aka wee nụọ ya bụ ọgụ ọ sị na ọ dọrọ mma ka mmadụ na-ebuli mmadụ ibie na all the time mmadụ a na-achọ ka o gosi na ọ kalesi ka yọtago and all of that ọ sị na ọ dọrọ mma ya bụ ife. Now a social media activist very dark man criticized Portable. He said the victim who had previously been a part of Portable's record label but had since parted ways was reportedly concerned and attacked, cornered and attacked by the singer in a restroom at the event. So very dark man expressed his outrage, stating that the such behavior should not be tolerated and must come to an end within the entertainment industry. If one the reason Melo, somebody like Don Jazzy US in fact can pay 100 million naira an account of very dark man. Because not only for now transform the society if you look at it properly. Now he said, imagine what Portable did to this guy. Like, is this fair? If all Melonia or them, also why is he being treated like an poor for no abacha punkete? Portable, because onwe ka ọkpọbọ mmadụ Philomena from there etibego ọkpọ emebego mata omende mmadụ onye ọbụla ewepụrụ ya elu si lapụpụ ọnya ya bụrụ mata ya jebela onwe ya ọ sị na aya afọ ọ sị please this guy should reach out to me if he feels his right has been tampered with. Things like this has to stop oyoku in Nigeria because you get connect like because you nwere ego or say because you get connect because no Diego no when the mother and because no celebrity and some people was a Britain keep as well or say that you go just they choose to boss people anyhow no drama near the against it anyway cake is well for your befer. Anyway ibata this morning why you feel on ya about the matter yotago ọ dịkwa mma ka a na-ekwupụrụ people onye na-enwere onye ga-ekwuli ya ekwuchitere ya ka ndị mmadụ ghara na-etekizi advantage of people. Akụkọ oti kpọjuru yes o nwelu onye bandit na-akpa ike na Abuja nke ikpeazụ a ewesị na afọ ya bụ Mugu nya afọ otutu a na-etu ewu Mugu ọ na-azasị ya bụ Mugu ike so ka ndị nwa pụtalụ yotago ewe nwee issue about ndị bandit a report ọsị na enwe mata dị otu a all of a sudden asị oke ka onye melife asị nọ Mugu ọsị ewe Mugu onye nwa sị don't worry ama m ebe m ga-afụ Mugu asị ka isi dị chọọ ọ sị na ọ nwere ebe ọ na-akọ na aṅụ mmanya ebe a ka ọ na-anọkwu ya ọtago esogharị ụmụ nwaanyị na ụmụ ebe a achọta ya. So at the end of the day it happened that the bandit arrested by FCT police revealed that he used ransom money to womanize and drink. Now, this is how it went down. A bandit arrested by the Federal Capital Territory Police Command has revealed that Yahoo Adamu and Usani Ori, also known as
Mugu nyaụ bụ onye nke ahụ eji maka ya wee nweta ndị ọzọ. So the police recognized the fact that Mugu have like terrorized communities in FCT, Kaduna, and Niger states. So the police boss further revealed that their leader, identified only as a Malam, along with 8 others, was killed during a shootout. But anyway, all the go yesterday, Nigerian police now in so many ways in order to arrest the situation, the insecurity in the country goes where they keep as well. So because no onye na alụ ọlụ na-agba mbọ onwe ka onwe ka mmadụ si wee si ya jisi ike yotago onye kwu ume o jisi ike na alụsi ya bọọlụ ike. So nke a ka iji wee na-asọfa jisi ike na ya bọọlụ. We've gotten to the spot yotago where you got to get involved and begin to spot the imperialism with us this morning. Ka o si adị nke ikpeazụ a ngwa nkịta afọ ị ga-ebechazi anyị na apụta ka anyị na gị karịa. The numbers you call and then you become part of this conversation remains 080657965